Hello, ladies. Ladies. Hello, sir. I said, "Ele is like a meet the cases. Ele how?" Ladies. More. Ladies. I don't understand. Ele hinga kwani. Ladies. You go go each other woman ba ni mu lo biko. It's me slow. What's the one? I'm not coming over. Don't know. It's me slow. It's me slow. No. What tell him this? Next, not working. I'm not working. Imramo, Makachiko. Isigu, red. Color. We're going to put tang. Mam negras. Kona balenya, Edim salad, yana appreciation. I'm going to no cotton. Yana odra. Mother asked the doctor so Roshishi Meja. Haram odra. Odribo. Ele wahaga. Ele yamene phone. On phone mo. Hey. Phone guko. Obubu ye na otolo tananti o. Makachi. Hey. You kwa no nyole. Ele hebre here. Oh, good phone now. Akwi so phone gina ebu hime. Obubu ye na de padenta. Obo ya ko wa, obo ya ko. Ushi obubu ye ni so tanana. Ngwan no ladi. Oh, tare ka nwa no nge bubu jim no ka mbe no nge elu ahani okne ma gbo. Agwo no to. Iwo nyan le to. Mag gini egbu opi ike kwa ịga gị anọchi o bezga na nwatakịrị wurele ọbara nwatụrụ so nwe ma nọ ga-erisi ọkụ na-eme agba obi maji bego nọ na-eme exploit gịbịa nga were ahụrụ nye jisi onwe gị oyi ụdị onye gị mege lụọ ya kpụrụ ya gawa obodo oyibo adị ụmụ Igbo n'ụlọ obodo ohi kpụrụ ya ga ote ya wuru udu ahụ ote nye na alụ ha Naịjirịa adị onye ka nwere green card ya were ahụ nye go onye red card n'ime onye na-ala ibie n'ala nwa m obi ọma dị ote ma nọ ọma ekejisi oyi n'ọnụ ọchị wuru udu ahụ wuru opi ike wee gị anọchị valve ya egoro oge nwedị jilalụ pụọ nye ka ọ gaje nga adịghị elu emechikwa m kwado gị ihe mbụ n'obi ọrụkwasa ajịja m jiri na anyịkwa ahụ ndị mbọ nyere ahụ nye ori ekwe nyekwa agụ ka ahụ afọ ụmụaka fọkwa agụ ka nga furu eru mmiri ịbịara were ahụ nyede dị mkpa ha ka m nye ji samuel ledote m riwo nwa ọhụrụ ka m si n'ụlọ kwadocha ọma ijila ahụ enye nwa ma ezina m agba nwụọ tụọ ụbọchị na m nọ n'ime Chineke were ọbara nwa atụrụ ọrụkwa ụmụ nwa atụrụ nọ n'egbuga ebe aṅụga ọbara eji m ọbara nwa atụrụ mbiri igwe were ọbara ya ote ji esa ahụ ji ekwe aka ahụ na aka m wụọ ọbara wụọla m ogbu ara ọbara
ana m ekele unu maka otu unu si na-akwadobe anyị n'ihe onyonyo na ihe nkiri na ihe anyị ji eme uwe obi ụtọ nke unu na-ele mgbe ọbụla. Anyị si ka anyị ji ohere a wee kelee unu nga ọ dị ukwuu, bụrụ ụkpọ ekele butere unu nga ọ dị ukwuu, si unu gaa n'ihu ịdị na-akwado anyị, maka na nkwado unu na-akwado anyị na-eme anyị na-enwekwa mmụọ imepụtakwu ihe nkiri. Ezinụlọ unu ga-ahụ ihe ọma, ngozi ga na-eso unu n'ihe ọbụla unu na-eme, ebe ọbụla unu kpasara aka. Chetakwa ihe m kwuru na mbụ, nke ọbụla ibi kwasara aka, ngozi Chineke ga-eso gị. And ọ bụrụ na ị chọrọ ịgakwa n'ihu ịdị na-ekiri ihe onyonyo nke anyị na-eme n'ụzọ abụ n'ụzọ, because anyị ka kwadoro akwado, ihe a bụ mbija na akwakwala na binsi akwụ, ihe a bụ anwụrụ ka anyị gara aga mata. Ọ bụrụ na ị chọrọ ịdị na-aga n'ihu ịdị na-enweta ihe nkiri anyị kwamgbe gị gaa na YouTube taịpụ Chief Imo Comedy, gị taịpụ ha ya bara. Ọzọkwa kacha nke ọ bụrụ na e nwere ụmụnne gị ndị nwụrụ n'anwụ, ha na-ediri ihe a maka ala mmụọ ebe ahụ asọ ọkụ dị ova, sendịara ha ihe ya na ala mmụọ ka ha nọ na ngwa were na-enwetawa onwe ha. Ọkụ na ịhụrụ ha adị ndị ka nọ n'ọkụ, maka ama m ụmụnne ọnụ ndị nọ n'ọkụ mmụọ ka ndị nọ n'eluigwe. Gị were ihe olile anyị sendịara ha mmụọ na ala mmụọ, so mmụọ ngwa mmụọ lelewe ihe ha na-ele, ọkụ na-agba ha na-ede imo, ma ha kpọkwala m abịa biko mụ na ọkụ mmadụ dị na ma eluigwe ka m gaji, eluigwe my targeting. Gaa n'ime YouTube type Chief Imo's Comedy, you get all of our work. And I want to also tell you that every Friday we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud, we'll keep making you happy, we'll keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye bye.